Ogboja dikena dogi kpokoro mohaline ka abia nuru olu. Onye mere anyị n'ire afọ 50 gara aga ekweghịkwa ala. Ọbara kwafuru n'ala anyị o. Ezinụlọ dị iche iche ka a ga-akpochapụrụ nke ka nke bụ na ya gbara aka na-aga n'ihu tata. Ewo agha emega anyị wa 50 years. 50 years. 50 years after, and the war still lingers. Ọtụtụ n'ime anyị amaghị ka aka bidoro fọbụ anyị eze. Ịbụ onye Igbo, Yoruba, Hausa, Ibibio, maọbụ ebe ọbụla isi. Let us gather at SOAS University of London to learn our history, the impact and legacies of Biafra. On 21st and 22nd April 2017. To attend, register at www.igboconference.com. It's not www.again. .igboconference.com. Hey yo, www.igboconference.com. Onye amaghị ebe mmiri bidoro maba ya agaghịkwa ama ebe ọ ga-anọkọ ya. Ka anyị bịa mara ebe mmiri si wee banye n'opi ụgbọgụrụ. Bịanụ o.